Iwo kwezo onuwe. Indine na gentio. Indine na gentio. Achankanu mata. Na ina chia na uka ila kuku elugo. Biko, gutaro maka gi ihe ha eji aga akwụkwọ. Bambo, kụziere ụmụaka gị afọ anya nkụzi ha. Ndị nne na nna biko, kutere ụmụaka gị akwa dị mma. Ndị nne na nna biko, mezigbo nri ha ya eji aga akwụkwọ. Oboro gị, oboro, daalụ nne na nna. This boy always one mother. Also, you get the Panaka. You go to the welfare. You never get the Panaka. But that is more fair Busino for. That is wonderful. Whose idea was that? In case you want to honor a woman, or a 2 minute, Chukuna never come for so good. Na oge ha ji na-acha akwụkwọ erugo na-eke nụshan egotere ụmụaka ezigbo ihe ebe onye nọ ka ọ na-awachi ọkwa na ya. Good job. Put your hands together one more time for Chukwu na Okafor, my friend. God bless you.